Sondo Francis Ihegbu Chief Sir ọ ga-adịrị gị mma na ebumbewa nga ele chairman bịa n'ụsọ ihe na wọọjị onye na we work too but oge anyị work too ọ ga-ama ihe ọ ga-eji eme akwa ebulitere ihe ọ dị arụ ụlọ anwụchụ Igbo Abuwa, technology. Ticket. Akagin never, Mekano, Akagin never, Paramano, Liano, Mono, Zono. We work, Mekano. Your Highness, as Emmanuel inside the Bemazadi Doichi, Takago one of whom I got autonomous community. JP. Akago Biruko, Akago Dotia, Akago Ganiru, Akago 19 in the Miwago. I tell you, Omakago na mucho. Omakago na mucho. Iwo na mucho. Iwo na mucho. Omo prako na mucho. Chakru akago na Korawanu. Riano. Ngono ogadira yimwani ogadira onye ọbụla n'ebe a na ndị na-anọ ebe a na mma n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị biko asụgbe nwata n'iru n'ọdụ egwu ọ tụpụla ebe ọjị jiri ike mgbabata m n'aka no problem amarala m ọwụ eleghị weda anya beta agwara m unu na asụrụ asụ mbehe n'ime iwe ọgụ taa mmiri aga atapu pen until I mechara aha Jesus. Amen. I don't know what God. I pray for it. I don't want to God. Eleni kuwe kwenye heke. Owo momo nu kuwe hea. Oga na wapa kuwe hea. Ameri kwe hotu ewu. Amara chuku kwenu. Mba abia. Ele balo. Ya ma amara chukwu obere ma ahụ han amara chukwu kwenu ahụ bokwe m unu tọrọ ịnọ n'akụkụ ma gwa ya ngwa wali elu bịanụ n'ebe a bịawanụ ka m wali unu nọdụ bịawanụ ụmụaka agụ ka ị gwara ha otu nna ma ahụ kwụrụ ahụ na ya mgbe anyị wakwara ka anyị arubekwere isi o bịawanụ bịa were na oche ihe a ngwa chifu wali elu ka ha na amara chukwu bịawanụ biko ọjị ndụbaka gị niile nwetachala ọjị biko ya umewere ndị ọgọ anyị ndị enyi anyị ebe ọbụla ishiri bịa n'ala ụmụ iwu ọgụ taa biko asị m ilekwa ọjị o lekwe na ọjị biko ka anyị walie na ọtọ gozie na ọjị a n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ papa ime n'ikpe Oluwa nke anyị na-ekpechara papa ime n'igwe Chukwu okike abịa anyị na-ekele gị taa kachakwa nka ndụ ejiri jee anyị mma
anyị si iwu ekele anyị iwu otuto anyị n'aha Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Taa lee ka o si dị mma mmekọrịta nke nwanne na nwanne. Anyị nọ n'ofu obodo ụmụaka agụ afọ ụmụaka agụ ụmụ Iwọkụ. Taa Chineke anyị enwekwere ihe ọzọ anyị pụrụ bịa ebe a na-abụghị maka ụmụ anyị. Amarachukwu age grade anyị bịara idulu ihe ọrụ taa. Site taa gawa Chineke anyị ịrụ ụtọ n'ụmụaka agụrụ ya wụrụ ma nkete gị ya 500 with the population of ụmụma ọ ga na-agbazi anyị 100. Ihe o gosiri bụ na anyị na-eto eto. Ọ ga-adịrị ụmụ anyị mma n'aha Jizọs. A ga-adị ndụ ogologo n'aha Jizọs. Taa anyị bịara ụmụaka ga-ezu ole zụọ ụkwụ n'ala ka ọ dịrị ụmụ anyị a na mma, ma ndị nọ ebe a ma ndị na-anọghị ebe a. So this age grade bụ Amarachukwu. Chineke anyị ma ị nọ n'ụlọ ma ụmụaka nwee ike nọ n'ụlọ ma ndị nọ n'ụlọ ma ndị nọ na mba. Chineke anyị asị m ọ ga-adịrị ha mma n'aha Jizọs. Amen. Onye na-anwụ anwụ efu efu biko onye nwe anyị ekekwela aka n'aha Jizọs. Amen. A ga-adị ndụ ogologo waa akwa ndị ha na nna ha wajiri ụkwụ ha wajiri aka. Ụmụ m agaghị awajikwa ụkwụ agaghị awaji aka n'aha Jizọs. Amen. Ọ bụkwara onye ọbụla Chineke anyị ihe ọma na-adị mma ya wụrụ anya ụfụ ugbu gị chọọ ka iwepụ ndụ ụmụ m. Chineke anyị ya wụ na ha emeela ego gị na-achụ ha, biko ihe ha ịchụrụ ha enwetakwa ha. Mgbe enwekwanụ ka e mere ha eru ya wụrụ ntaji anya gị were ka iwe wepụ ndụ ụmụaka. Chineke anyị ewepụkwa ndụ m n'aha Jizọs. Amen. Ụmụ m a ga-akpata akụ rie akụ. Akụ enweghị ike iri ha. Onye ọbụla achụwara ha ha egidekwa onye ahụ. Onye chụwakwara ha ha ga-egidekwa onye ahụ. Ekwe mmadụ niile n'ebe a ọ ndụ chọrọ ihe ọma, ndụ si ihe ọma dị ha mma. Ihe ọma ga-edo anyị ruo n'ezinụlọ anyị dị iche iche n'aha Jizọs. Amen. Papa ime eluigwe asị m ebe ewere ọjị a n'ogbe nye anyị anyị iberibe ka aka maka o sile n'aka fe n'aka were anyị aka rụrụ arụ nke metụrụ ọjị a anyị na-asị sachaa ya n'aha Jizọs. Amen. Anyị ga-atata ogologo ndụ, anyị ga-atata ahụ isi ike, anyị ga-atata ihe ọma niile dị n'ụwa nke gụnwa bụ Chineke jiri jee ụwa mma. Anyị sị onye ahụ taa ka anyị hụkwa ya echi. Onye ahụrụ na wiki a ka anyị kwe ya na wiki ọzọ. Onye ahụrụ n'ọnwa a ka anyị kwe ya n'ọnwa ọzọ. Onye ahụrụ n'afọ a ka anyị kwe ya n'afọ ọzọ. A sị bịa gozere anyị ọjọọ a n'Eke, gozere anyị ya n'Orie, gozere anyị ya n'Afọ, gozere anyị ya na Nkwọ, site n'aha Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Chineke birikwo. Pastor now. 2 p.m. Yes. Chairman, Council of Chiefs. You walk. We're off. Chairman, Council of Chiefs. Council of Chairman of Elders. Chief Umo Agwa. Ele Elder Matthew Ebe. Sorry. Kẹ̀wé náà jà kẹ́ẹ̀fẹ́ náà kẹ́ lórí microphone. No secretariat. No secretariat. Ó wẹ̀ dọ́nà wà secretariat. Ngwa kẹ̀wé náà jà. Bíkọ́.
Biko ọwụ na mkpọ gị ugbu a cheta na ọwụ na ịwụ nwa nwaanyị ị na-represent nwa gị ma nwa adịghị ma nwa nwanne gị ma ịwụ nwa nwaanyị ị ga-ama akwa n'ukwu gị hụkwanụ nwoke gwara akwa iji represent nwa gị ejikwala akwa apụta ọ bịakwara afọ a because nwoke na-awa akwa gbara abụọ ị ga-apụta nga agwụzoro gị ebe ngwụzọ because enweghị any other alternative na mgbuchere enweghị any other alternative na na ịpụta nga anọchite anya nwa kweta ejikwala akwa apụta ọnwụ na mkpọ ọgwụ ugbu a ka e buru wee soro pụta nga bịa kwụrụ nga iji otu agba ruo n'isi biko ndị ụmụ iwu before can you stop for now just give me just 2 minutes ndị ekeghị ọja just 2 minutes only ndị ekeghị ọja just 2 minutes please biko tupu I continue I don't want onye atagaghị eke ihe onye maka gị nọ ya tupu anyị gaa n'ihu I ga-enwe everybody n'ebe a ka wali ọtọ I ga-enwe 2 minutes silent maka iwu ọgụ nke mbụ n'ụmụakago let chief Ingekwere Patrick. Can we have a 2 minutes silence please? Can be Chief Ingekwere Patrick welcome Kembo Umakago na mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ gawara ije ha ka mkpụrụ obi ha niile ozi ike na ndokwa n'aha Jizọs Kraịst bụ onye nwere n'afọ nna na nwa na mmụọ nsọ. Okay. Biko ọwụ na mkpọ gị na gị pụta ebe a bịa kwụrụ ọtọ were akwa gị mara wee sọpụta nga onye mbụ m na-akpọ bụ wee hiri onye